If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Josin Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onisha. Call 080-3338-2643 or 080-3791-7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. N'ime ahịa n'ebe niile onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ogbaru na-akpọkọ ọhaneze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ogbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons wee nyekwazie award maka ndị niile gbagolo mbọ maka ọganiru afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ochogu, Chairman Relief Market, wetelu gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 09077590823. Why? Because without anyone on this ground, for past 2 years, for past 4 or 5 years ago, you can go down somewhere. Anyone on this ground, they push. And they say, you have that kind of waterproof. You have to be a chicken, and you want to go. Which one will work with some kind of area? And so by which another Germany people money than we ran out. Well, pass that. But my young people of the next time. And you know what? I can get our food. I want to put it with the way to the whole Bible and other things. So, people are sorry, I know. Everybody and I bamboo. I feel that they will not torture. So, what is I know? Then here was maybe 2025. Well, I put your last. I got up there, Bob, go to the Nosa, or you got out of here. How many Bob will be making out of here? Because Rabbit, I am. Nakana, this local government. I can slow the highest place. You should be by now, man. I'm not going to jack away. If I ever want you all read out, a man will come and you on it. Mana ke kwano challenges unu nwa bụ ndị Scarbs na-enwe like the major challenges bụ ewo yetigasị anya
the other form. It's only for the other police. I let to perform. I can't have a pastor, but the police for no budget. Open the book of the no arrest. I put that challenge silent. I'm as one pop. That's the one that I wrote. But if you was in hardware, now it's another thing. You might as well put that I wrote. Or sign of April. Dogo ebi degwa. N'ime ahịa n'ebe niile onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ogbaru na-akpọkọ ọhaneze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ogbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons wee nyekwazie award maka ndị niile gbagolo mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ochogo, Chairman Relief Market, wetelu gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 09077590823. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, Or pick it up at Josin Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS on the shop. Call 08033382643 or 08037917242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599. Kedu ndị bụ Nigerian Jews? Ọ bụ ndị be anyị ndị Igbo. Ya ndị Igbo ji iwu kele ahụ. Hardware, now it's another thing. You might as well put that I wrote. Or sign of April, not the one on the jacket. I am not the one. It was still at the door of SOLUDO'S. When it was still SOLUDO'S, so all the time I say, come on, we're today deciding. So, but in the area of inweta the scrap, otu esi enweta ya, onwe ndị na-eje ma na-akụ mmiri ụmụnye niile a enwelu ebe a na-enwegasị challenges like na sometimes maybe ebo innocent people na-eme ife a uri or you know ka ịdị challenge dị na nke ahụ. Okay. I went from going to the road as a scrap. I have one meeting. So we're making we're not just back and then I do it. Then I make a local moment. I have a make don't by don't. Let me see. Only the I have the gym. So I have the show with you. Okay. On the amazing. He was as I did a show down. Which I'm going to tell you. Okay. Iwe when I sorry. I want to say the fact. I went
in as much as on help government clear also edozi everywhere enwegasị technology say the keta nwee ike help the all ka the faster ka the better or the more efficient kedu technologies na-enejela anya or facilities government kwesị provide loan ka all unu wee na-aga ọfụma. So ono tuta yere ka akwụkwọ pure water gasị or can gasị. Okay. Okay. Ọ na-enwe ndị agha agba enwetasịa ili apịa alụ. Okay. Okay. Ngwanu Daruri Nessa, thank you so much for speaking with us. Don't worry. Go. I think in now you SOLUDO governor. I think when go to the one main market last Akpakara. Nke eziokwu na Akpakara mere oge ụwa dị mma benata ndị ọjọọ ọ dị ka anyị ewepụ Akpakara nwa ihe ga-eme n'ụwa ọ na Akpakara ka ọtụtụ n'ime anyị si lụọ nwaanyị ụta nwa na-azụkwa ụmụ anyị ha bụrụ somebody and anyị nọ ndị ọgbara main market na-asị Chineke debe ala gọvanọ ndụ okpoko ọ ebe a nọ hụ dịka esi were osi to shọt ọ na-awụgo obodo na sị m na Chineke mee ka nwee property n'obodo o nwere 100% support n'obodo onye aka iri usoro udo ka iri onye ọzọ ebido ụwa n'isi so ọ ga-achịka nka onye ụmụ ezi isu ọbịa ndị ọgọ na-asị biko so ihe anyị na-ekwu sekuriti mana ndị mekaniki anaghị ekwe ka agbara ndị mmadụ agha and anyị bụ ndị Akpakara dị ito na anyị nwere challenges na Minister of Environment ewetakwu ma ndị anaghị azụ Akpakara amaghị ya ha werezi anyị mepe ọfis ọ dị challenges anyị na-eme achọ inye ọrụ ahụ enye ndị na-azụ Akpakara maka apụta na nelidu jụọ amụma onye a sị na yes amụma onye a sị na yes ga-egosi uche n'ụlọ ka enye ụlọ bụ we said it maka ịkpọta onye ọzọ onye ọrịa na-achọ ụzọ akpa ya na SOLUDO ejego ha ọda ma na-arụ anyị ihe ekwesịghị nka anyị akpụrụka ọsọ ebu challenges anyị na-ekelekwa ndị isi ọchọ gasị president ọ na-atụ anyị n'ike. In conclusion, can you help address the issue of waste? Ebe ahụ na-akọwa like n'oge niile ka a na-help na-ebugasị waste. Usoro anyị bụ ndị Akpakara anyị na-akwụkwụ sekuriti anyị ANSEPA mana ya nweghị ebe anyị na-anya for the west. Ọ bụrụ na anyị wepụtara ya moto na-abịa onye kwụrụ ụgwọ ọrụ onye rụọ ọrụ akwụọ ya ụgwọ si provide ego ya bụ anyị pụta anyị kpokọta ndị anaghị eme anyị ahụ ya na moto ndị ANSEPA anyị na-agbafa ha chọrọ ịma ego anyị fesita mụ na anyị ka anyị ji ekpopu ihe mgbe anyị na-akwụ ụgwọ ANSEPA. Thank you so much, sir. Dotokwala ya Padogo. Maazị Kristian Nwokenekwu. N'ime ahịa n'ebe niile onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m on Friday bụ 2nd May 2025 ka the chairman ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ogbaru na-akpọkọ ọhaneze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ogbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganiru afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma SOLUDO, the executive governor of Anambra State. Guest of honor Somtochukwu Udeze, Speaker
Anambra State House of Assembly lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ochogu, Chairman Relief Market, wetelu gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090-7759-08. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, Or pick it up at Josin Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS on the shop. Call 080-3338-2643 or 080-3791-7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Kedu ndị bụ Nigerian Jews? Ọ bụ ndị be anyị ndị